Kema kama aka hizo kwa nini animeke shona hatu kiti wakaja hapo ni besi na pasi kijido bigi kijido bigi c'était pour marquer I like him kiss well obi na edi here. Before bona bekuta woke, ya na na agbo ogbo. Otu odina chukwu ma nke ka mma. You know? Oh? Ebe ona. No? Emi don. Woke na achoro nsogbu. Where am I? Thank you. I didn't much the kettle. I don't know. No. Oh, my God. And yeah, I'm only on a lona. Okay. That's a wonder. I'm on now. If a man of Apple doing or they're listening like that. Oh, yeah. Okay. That's a wonder. Oh, and if second call Getting for about a year ago. Na tribe ndị team ya na no e wana bụ mwa ebo. Okay. Na so form new team na chose ebe fire camp. So mwa gbata emido na na achọ ụmụ. So due to ụmụ efe ụfọdụ na-emegasị na ndụ ya den ka egosi agị ya n'aka mgbe ha ma amasịrị m. O wee sị m gụrụ na ya na-ele ele. Wee gụọ na Igoluna. yes. Na give chidi. Or ye make a goluna. Oh, let's mona. A bit level monster. Bolona buzono. Yes, I'm telling you. Ase. So what? The camera? Ase. Cambia. Oh, yeah. Okay, I'm going to allow you. A moma. I'm going to allow you. We are making a car for money. Asị ọcha. Akwụkwọ ọcha ka ogene bụ nke a. Ọkwa na asị o. Yakwa ma akwụkwọ m. Chidi emekwana m ihe iche ime m. Ka m bịa nawa. Emekwana m ihe iche ime m ochie. Andị gekwa ntị. Ihe nna ya gị bụ ofu izu ụka. Ịkwalụ ngwongwo gị, dolo ụmụ gị sịrị ụlọ abụọ.
maka ndị egwu m ya abata ebe a very soon n'enụnụ ibebego ọ ga-eme ka nọ ndụ ịchụrụ ya banye n'ọfịa ịchụpụta ya n'ụzọ ịchụrụ ya gbago ịchụrụ ya gbada ịchụgide gị ya na-achụ n'anya n'ọnwụ ọ bụ maka gị achọghị m efu gị Chidi ọ bụrụ eziokwu ọ bụrụkwa n'eziokwu ọ bụrụkwa eziokwu ọ bụrụkwa n'eziokwu ewo onye ga-azọ m mma ka ị mụ na ụmụ m ga-eme ka ị na-ebe gị ebido ayo Emeka biko n'ụgbọghara m Emeka Bico, Zé, Bico, é por onde dá.